ayo oche ekenekwe ngo onubokura ituku etikwal misha ise do ifenje beta tawo obere nkuzi mani nyo ya anya n'ime obukara ibu ife na akpọ Igbo spirituality Igbo spirituality yako maka Igbo spirituality without involve the morality and basically or fundamentally Igbo spirituality based on morality. Then what is spirituality? Spirituality na nwere spring pain. Ndị Igbo kwetara na nwere spring pain. Ọkachasị ife mmụọ kachasị mmụọ a na-akpọ Chukwu. Ahafụ anya n'ụzọ ebe niile. Onye ahụ Chukwu nweta na-akpọkwa Chineke. Nweta na-akpọ Olisa. Then morality bụ anyị nwa. Anyị wụ ndị mmadụ na-efe Chineke ahụ, na-ekwupụ Chineke ahụ, na-ekwufekwasa Chineke ahụ. Anyị wụ ndị mmadụ Chineke ahụ ji arụ ọrụ dị mma. Ya the morality. So in Igbo spirituality, enwe morality. Can you go Igbo spirituality to based on morality. Maka Igbo spirituality, onwe ti esi woko ya, onwe ti esi achieve ya, onwe ti esi urube without involving dibia. Dibia are masters of knowledge and wisdom. Na ndị nyere onyinye amara, amamife na mmụta na nkuzi ọha dibia. Anyị me dibia ahụ n'ime ka ọgwa afa nwee all sort of mmụọ ndị Igbo ji wode ebube like udo, ogwugwu, ana, ndị mmiri, ụlasị, agbụ, ụtala, ohimiri, ngere. Ọ n'ime Igbo spirituality a ka ife niile adụ. Anọ dibịa onye this spirituality anchored na to achieve all these things. Ka ijikọpụta. Ka ị na-akpọ dibịa Igbo spirituality, at the same time, you are anchoring morality because the dibia in question is a human being that is existing. They exist at the past. When this year, I want to be ever happen. Like in the Nana and the war, ever happen. I be done. I'm going to kind of in Igbo sociality. Igbo sociality when I will explain to Nana Bochuku. And not like if any net. And Nachukua. Only to the Igbo communicate with Chuku. The Igbo communicated with Chukwu just like that. Onye Igbo na-achọ Kanana Chukwu aka ọpụpụ or Kanana Chukwu bekọ ife ọ ya link Chineke through his ancestors. Ndị nna nna ya. And also ndị Igbo ndị na ha na-ebebere ha ewere oche tọ n'ala. Onye Igbo ahụ akwọta ebebere aga ọfọ. Onye Igbo ahụ esekwu na aga ọfọ. Onye Igbo ahụ isi na aga ọfọ. Onye Igbo with all privilege na-atọ na n'ala. Now communicate to God through his ancestors. Can you go back? I am looking at ancestors are to see the verse of what you know one. You watch on your one, the boy and a benna, the benna, one deep and and China were a combination of forces. The poor more dish have all on the biasonis measure more this year, all on them by Marinian Danam, or Kosoha, in Teja, Hassel, Arabanago. So it was sociality to superly link with the Dibia through all those Arabanago. Like I don't know Arabanago, have every say no, or what was it to the man or Dibia warrior. I remember what it is all the involved card. Now Dibia warrior to put to positive because na Chineka had even Bitosiaka, Chineka had if I may say mad. Chineka Nacho or Duma on I onye bata Chineke yi ụmana so we don't know what. Ke ọrụ eke nye dibịa nke ọya arụ abịakwa n'ime dibịa ahụ ndị Igbo nwekwa 7 classes of dibịa na-ehelpụ ka that spirituality to align with morality okegasị dibịa ndị Igbo nwere ajụkwụpụta ndị Igbo nwere dibịa ya kalachi ewe gwọ ọgwụ nwee nkewa kalachi ewe gba afa mana nke a na-agba afa na amụma ikpa nwekwa dibịa na-akụ amụma ha na-abụghị mara ahụhụ ofufe. Or if I die, got up, and I will give you a little gist. Amuma comes direct from God. You know, Amuma Maro. Afa comes direct from God. Mana, and I'm fam. A back knowledge, put up, a back knowledge to the age of Wafa, or the Guau, secret that knowledge. Then wisdom from God, or combine together, Uru, Ashivu, the main objective, the morality of spirituality. Then,
nka na ụzụ, ndị na-arụ weda, ndị na-agba ife ọkụ, ndị na teknishan, ndị na-abịa ife, ndị na-agba akwa. Nwe dibịa oche na mmụọ, onye dibịa na-efe mmụọ, ịka metụwa dibịa, ịka dibịa na-agwọ ọgwụ, ịka sentan na-efe mmụọ. Enwe dibịa na-agbakwa ọgwụ, nwe dibịa na-achụ mmiri, nwe nke na-aha mmiri. Feri na ife ndị Igbo nwere 7 classes of dibịa. Ana dibịa niile a Chineke debere ha as ọha ga na-ekwu that morality not in spirituality. All those dibịa ya project ka Chineke nyere ikike special tax, special scale, who project ya Chineke ahụ to human beings towards help ndị mmadụ inwe ahụike, ịgba afa, ichukwasị ogosi ụmụ mmụọ dị iche through the link of our ancestors. Ka anyị kwupụta ndị Igbo ahụ efe arụsị, ife ndị Igbo na-efe Chineke, mana ndị Igbo na-agụdoro mmụọ dị iche iche. Ndị Igbo na-agụdoro mmụọ dị iche iche. Ọgụdoro mmụọ ha na-agụdoro mmụọ dị iche iche ka ha na Chineke na-akpakọrịta ọgwụgwọ. Ebe a ka ha na-communicate with God. Ụmụnne m, ọgwụrụ ka ha n'ụtụtụ a. Chukwu gọzie onye ọbụla. Afọ m Chukwu Wendụ Okwu Oso, okwu mere na nne, okwu mere ndụ n'isi nke onye na-adọkwa n'isi.